Ga-echezu ya because a lot of things dey involve. Pressure, depression go, e go catch you on boy. Who receive you make a better you, just he make a carpet for you, he make a way for you. Onye ọbụla receive gị na-determine how far you can go. And if that person enwere good intention for you, that person ga-eji gị gbaa, ọ ga-eji gị gbaa gambling, and o jiri gị gbaa gambling na eke ga-elu gị n'ilu ọrụ, ọkwa na ịda n'ilu ọrụ. You have to understand, it's not all that glitters are gold. Forget ya ihe mmadụ gwara gị. Mgbe ị ga-eji kwetegodo na street na-emewu, mgbe ị ga-eji wee mee travel, etu ị nọ naanị na-ada na airport, bịa ịfụ different faces. Ụmụ ka ya eti ike na moto si gị, nwanne, asụọlụ gị Igbo. Nwanne, ebulu gị pụọ na street, akwapụ gị, eli ego, eticha gị ego gị niile, kwapụ gị n'ilo. Nwanne, ị confirm, ebulu akpa akwa gị, bulu shoe gị niile. Nwanne, ị nwere ike ịpụta next month, ịfụ ndị bulu akwa gị, fụ akwa gị na alụfa, ma ebuli aja lesi onwe ta, ma ịfụ shoe gị na alụfa. Enweghị ihe ị ga-eme. Nwanne, na street ka ị ga-afụ ebu dimkpa, efu dimkpa enwezi onwezi iwe ọnwụ. Mana ihe niile ahụ ị na-efeel na pie, ọ dịlọ like that. Ị ga-agba ike, ị ga-agba ọsọ ike ọgụ, ị ga-agba ọsọ, ị ga-agba ọsọ eke imike, ị ga-ajụ ọsọ, ị ga-anọ na winter light. Nwanne, ọ bụ na ị nwere ego ụgwọ ụlọ na winter, nwanne, pala akụọ gị eke eke gị ihe n'aka for BP. Nwanne, sọsọ na winter na-abịa, ikwu na ụgwọ ụlọ, ị nwere ụgwọ ụlọ 29, ị ga-anọnwụ na 29. Ikwupụzie na street, ị na-eme ihe ọbụla ị ga-etazila aka ege ife mmadụ apịa eke elie gị, gbakwuo ime ijile ego ịba ime. Many guys nọ na street today, mana a na-esi Naijiria na-ele ana na-ese ndị ego. Many guys anọgolu na street today na a na-esi na Naijiria na-akpọgote elife ego. Ndị bebe na-ebu ego na Naijiria na-ese ndị ya na street. So many guys nọ street a na-ese ndị ego ka natazie Naijiria, ese ndị alife ego ma elie dị ego ba ya na ebe gọgaman ka nwaanyị parking n'ime ụlọ chọm ya ka ndị a na-akpọ yellow bone. Enwe ibe a na-akpọ yellow bone na South Africa. Ọ na South Africa, na Pretoria, ka ị ga-afụ ụmụazị shuwane yellow bone. Ifia light skin, ifia onye be anyị kụọ ya, onye be anyị afụbeghị ya before. Let me tell you people, environmental changes o nwere impact n'alụ mmadụ. Nwaanyị be anyị na-afụ na nwaanyị be anyị bụ the best, ụmụ nwaanyị be anyị bụ the best. But ọ bụrụ na gị nwa na na say young guy ịpụta that explore, that experimental stage, that na ị ga-eme explore, nwanne, ịdụrọ careful, ọkpọfee gị on board. Ịdụrọ careful na ime travel pụta obodo oyibo, ịfụ nwa ncha ya for the first time, ọ kpọfee gị. Nwa ncha ya bịakwute gị because the cultural dị iche iche, the culture dị iche iche. Nwaanyị na-eme nwoke approach na South Africa. Likewise, many people nọ Peru, many people nọ Ecuador, many people nọ Venezuela, many people nọ those Caribbean agbaghị ihe a na-afụ the same thing. Enwere guy si Mexico wee bịa obodo a. One guy mụ na ya na-alụ ọrụ, ha lụọ ọrụ, lụọ ọrụ, ọsị m, "No, this country is not fun." Say it's fun for the money. Ọsị m, "No, I don't only want the money, I want to be here enjoying myself." Nche na-ekwe dimkpa mmadụ ọnụbe nwaanyị, dimkpa mmadụ o wee bụ na ọ like that street life. This guy anọrọ 3 months n'obodo, gbana akwa back to Mexico. Ọ na-eri afịa, ụmụ guy na-eri afịa wee wee before mmadụ ya ịnọ anụ ya na-apịa, before mmadụ ya ịbata na street, ije nọ gangster. Nwanne, enwere ihe dịka gangster life eda na ị na-ekwu.